You know where you are? This is Nollywood Pictures TV. Oga superior officer man me mero yo Timo. Gini mero gag. Oyo Timo. Oga superior officer. Nwoke ajadu akwa ọnụ ncha n'iko. Ịnwachakwa igburo di gị. Ya na akwụkwọ gburu, ọ na-ada akwụkwọ. Ọ na-ada akwụkwọ. Ebe igburo ose ihe na-ekwuzi bụ na ọmụ na my boss gburu ya. Ya accusation now. Ifro gị onye nzuzu. Ibata akwalụ gị camouflage ineko common constable. Wee bi ebe mụ na my boss ji eli. Ebe nji feed my family. Wee bịa chichichi ya chaịrị m aja na garị. Ite ịbago na trap. Speak lewe. Oga superior officer ke mwage soku na anigama committee mother. Anigama gbiriti mo. Okay, that committee mother. So akuku bi ihe gbu ya. Oyo Timo. Okwe fi ga-ebuku bonya. Oyo Timo. Kunye ya bo ya se ba po. Kutwa. Uno bo ya po. Iku pem na welo gị. Ezichem ya. Biko were ya we maka mmerụ ọrụ. Madam Ijenga. Madam Ijenga. Na ndokwa. Oga? Hey! Ọnwa agwa ncha n'iko. Afmeka. Hello. Confused magwa o. Restoka ga me kulepe ke nro ha me o. Mogu no me no ya te mo confused ni shi. Nro ha adego yi omume ka eze chitoki. Oyodi mu tete na igre kwo no we go ra me confused ga dum ni shi. Kaka krite no nwere ihe mere nwosho a. Kede ya. Arụrụ m nrọ me nrọ hụ adịghị oyi. Nrọ hụ abụghị ya na aka akọ mụ na nrọ hụ ume. Nrọ hụ ume na nke nkọli nwansi ka sa dị ekpo. Tonto. Na nrọ. Dinana o. Eleo, chere. Dinana. Afmeka. Eleo, chere ana agwa gị na m rọrọ nrọ na nrọ hụ na-egosi m danger. Ini ga-take seriousness. Ina kwara m na iteke ko ya hụ m gwara gị seriousness na m rọrọ n'ọdị danger. Esi m na m kugido ụra. Ana m ekure nwere m appetite m ji eke ụra. Nsogbu adịghị. Ragodo ụra emechaa ka ikwu ihe ahụ rọ n'ọnụ. Mkpụrụ mgbe rọrọ ọrụ ebe bitiri mmanwụ. Ọkwa ha ncha nwụrọ. Oyo di m chere ka m gwa gị na nrọ hụ adịghị oyi. Nrọ hụ mekwe na oyi emebi n'im ya wekwana m eja na gari. Ngwa Oyo klite ka ikpe m ekpere maka nrọ hụ. Ikpe ekpere maka nrọ nwaanyị rọ. Ka I backfire amaga. Hello, chere asịrị m gị bịa ka ikpe m ekpere ka I bind m nrọ hụ. Ịjụ na bind ka ọ ga-anaga. Nsogbu adịghị. Kugide n'onwe gị ụra. Sị ka I rebuke na nrọ hụ. Ịjụ ikpuchikwa kwa gị na-eke ụra. Ọ dịghị oyi. Nsogbu adịghị. A na-eje ka m jee ikpe m ekpere ka m backfire ma nrọ hụ ma ọ gị na o meko gị. Nrọ hụ a na-eji Holy Ghost fire kechichere enu nke nrọ ha emeko. Ebe kere agakwa. Gịnị? Ọ kwesịrị m ikpegogo ekpere na m rọrọ ajọ nrọ na danger na da isi ka ikugodo ụra. Nkọli ome nje ekukogo ụra ma ọ gị na obi adịghị m cleaning. Ka m jee ikpe m ekpere backfire ma nrọ hụ. Wee kpecha ekpere batakwa ebe dị n'ala o. Nsogbu adịghị. O tontom. Agwala m gị na anụ. Hapụ ndị aka ka ha nụọ. Hapụ ndị aka. Gịbụ na-ewe ihe a? Ebe Uchenna nechara anya si na nwata nwaanyị nke ọ ga-anụ. Hapụ na ha nụwa. Ịhụrụ ka na-enye onwe m nsogbu. Ị ga-enye m nsogbu. Aga m enye ha nsogbu n'aha gị. Kotoku Uchenna gị shaa waga oyi. Hichaga oyi. Oyi niile o yiri gị n'afọ niile ole o yiri gị oyi. Hapụ ịla gị. Ana-eme eme. Ugochukwu, agwana gị hapụ ndị aka. Adịkwa ama o. Oyi ka mụ na Uchenna mere. Onwekweghị mgbe ọ gwara m na ọ ga-anụ m biko.
hapụ ndị a ka ị na-anụ ihe ha ị na ihe na-agwana gị na-amachara nka nwekwa ihe ị kotere igwerekwa isi gị wee buru ka m jishimbiri ya ọ bụ na uche na-alọrọ gị ọkụ banye na amakachara skuul so ọ dị m sha na-akwarị ka agwọ ịlakịrị ya ọkwa ihe ị chọrọ Eberechi ife nwata nwaanyị ahụ aga m emeriri ihe gaji achịpere ya mmenụ Ugochukwu anaghị agwana gị na-anụ ịma na ị na-anụ ihe ị na-anụ ihe ị na-eme isi ike too much ị na-anụ ihe ị na ha amagharị na nka biko agawana m ọrụ ana m eme late Uche ịmara otegwukwe mụ na gị ihe taa kwado oke mana biko imere m ihe a ma dị very happy kizi ịmara onwekwe na ife nke gị bụ uche ya ọmụma ma mmenwu so m ga-ewe n'ọrụ mana ife menụ bụ na ọ ga-ebidogoro dịka training mana nkwa na-ekwe gị bụ na from time to time ga na-enye ụmụ obere ego afọ ọ ga-eji na-agba moto na-eneta onwe ya dịka nwaanyị dọkịta onye na-ahụ nsogbu ego ahụrụ my problem nsogbu m wee nọrọ sigoro mana akwụ ya ụgwọ problem biko let me not forget ị ga-need ịkwatali akwa uniform dị n'ọsọ eme m ga-ekwụsị gị sampụ ka ọ ga-esi wee dị aha ahụ nsogbu kedu mgbe ọ na-ebido ọrụ gịnị ka a na-echezi ịkwatarịra uniform ọ ga-ebido taatụ bido ga-ebido echi bido mana igwe ga-adịkwa n'ọkụ ịmara dịka ọrụ anyị si wee dị ya bụkwa na mgbe ịlalụ ka tụla n'abalị bịa aka n'akụ onye na-alụkwa shift ọlụọ otiti ọlụọ n'ụtụtụ ahụ m maazị ama m na ndị nọọsụ na-eme shifting mana ngwa nwunye m na-eme nwetagoro ya ọrụ ọ ya sị ka ọ rụọ night rụọ day rụọ afternoon rụọ night ihe niile ọ ya arụkọta nche niile ọgwa ka uche mmụọ dịkwa n'ụfọ onye nke m ịkara aka ama m na ị ga-emere m ya udo Waro, God bless you. Oh, we can be anytime, Ocho. All right. Okay. All right. Eziokwu mgbe ahụ ị na-eme nọsin kwe na-abịa nke m foto maka nwunye m mara gị na-akụ na kịta gị dabịa ọrụ anọ m afternoon shift n'imere m ihe ọjọọ anọ m na imere no wedding ime dị m invite that one for you ọjọọ kwa mma mata mana eme n'ụjọ skuul one day ka m bịa kọwara otu si don't worry don't worry don't worry akwa na ọsọ gị mma na ahụ o mezi nnọọ ọcha ga-apụtacha nnọọ igbe ihe iwu nọọsụ ụtọ ọcha mbamba Hey, chere. Ihe hụ agba kpowe. Ime na m so gị na-atụ ụjọ. M so gị na-atụ ụjọ, ihe matakwa anya ozuola o. Lakono ska sad na egote ihe ha o. Okwu egbe ka ọ. Mfụta mgbe ndị na-amaghị wọsọpịn nọ na-eme agba n'ome. Ha arashi. Jụnwa ka eme Gana. Chaz, ụdị obi aṅụrị na mgbede ya dị egwu anaghị m ihe na-akpaghị obi aṅụrị ya ihe isi m kwuo ọ maka na dọkịta were gị n'ọrụ ụlọ ọgwụ bịa m jụọ gị ọ bụrụ gị ọ bụ na ị ṅụrị kọga anyị ya ṅụrị nụ mọgụ na ọ dịkwa gị izi o ha fụchakwara na eze tite oke na-emere m everything ọ ga na-adị m very easy ọ dị gị izi
Gbe hondo police and ho to from gre make e team confuse me. E just to ka bia ma say, speak lekwe. Na confuse ala. Hey. Hello. Hey. Ejam no doctor always go mad. What am me ebido ọrụ ozugbo akwata uniform nka akwa nka men nke ebido ọrụ ozugbo echechi ebido ọrụ ozugbo ịma ihe mmemme akwa gwa nga agwa na nweta ọtọ eze chitoko nwego edeka ego ọwara ụzọ n'ịkpa ọ gara ije n'elu osimiri ọ bụrụ ndị Yoruba hesan ga Oluwa nọ Oluwa nọọni ilu no Oluwa nọọni Oluwa nọọni eze chitoke nọọni ilu nchọka nke ọrụ gị iwe okwana gị ma nke ọrụ gị mgbe m je n'ụlọ ọgwụ ahụ onwe otu enyi m nwaanyị mụ na ya mebụrụ ihe ayịkwana mụ na ya mebụrụ enyi m nwaanyị gboo mere ya afọ m ebe ọ na-arụ n'ụlọ ọgwụ nọọsụ chere ka m gwa gị eziokwu ka m kwume obu m nwaanyị hụrụ m confuse ga-adama kwa m n'isi o ezigbote confuse ga-adama ma ọ gịnị nwaanyị hụrụ anaga o nwere ike gị na anya nwegide connect bifo mara anaga feeling hụ edevelop kweme feeling nwee mba ọjọọ ọ mụ gwaghị maka ya ejuru m gwaghị maka enwe ihe nji eme ya asịkwa mgbe ahụ sef ọ nọsị nke ọ na-eme mgbe agbakara m n'ahụ ngụ nwa ka mma eji enu ji a na tọmtọm m nsogbu adịghị ekelere m eze chitoke abịa ma ọ gịnị gwara maka na o nwere onye ya bụ ojichere ụdịrị ya ọfụta na ọkpa na ọgana eme ihe sọrọ ya ochi azụ na ọgana ejekwu nwa ahụ onweghị ihe o mere onughu ga ma past tense nsogbu adịghị na nkwụ m anaga na eme ke ma amaghị sef nwatakịrị sef onye m na-agwa gị mgbe ife aka m na-enyere ya aka na-eme obidozie emegheriwe ịma onye m nwere ma laik ya n'anya o gere ndị nwaanyị nụọ ya aka gara ụmụ ihe mgbe aka ọ na-aga nọsin skuul sef na kịta onye mmakịta ahụ sọsọ ngwụ nwa tọntọm mana elu mana n'ọsọ ngwa aka tọntọm eze chitoke mara ka ọ na-atigide tins n'ime plesi nwoke ọ pụtagokwa ahụ odogwu imeri ya hụ na tọntọm hello inviting paper who after yes na idi congrats idi egwu ichezi eche nnọọ ichezi eche ihe a na-egbukwa n'oge kwana kedu ihe a na-egburu oge a sị na ife ịchọ ego eji eme ife dị eme n'ife ka o wee yie ife onuhu na-eti egbe ọ gasị nyenu ịgwa gị na inviting people n'ụhụ na onwere swagari ya ji asa ka m jụ maga bọchị ụhụ ya ala gị na edi gị onye ya etekere ana m ewere n'ezigbo n'ihe a na-akụrụ na Ghana mgbe na Ghana ha na-apịa egwu na Spintex Road onye agbara egwu iko ihe ọ na-agba n'egwu tu eke afọ ihe chere ọ gasị moni ka m gwa gị jụma oyi odi na ihe m na-ete n'egwu bụ okoso mba anaghị ama anaghị eka anaghị achalenji enu gị jụma onye odi spik ihe ọ na-agba n'egwu tu eke ịmakwa na ebe ọ na-agba egwu ka m furu n'isi gbashi hụ ị ga na-arịọ m mere ị mara na nwaanyị lee dị na ọkwụchara ụfọdụ ihe ọ bụrụ na ọ bụgo na m lụrụ di a na-evu championship na egwu ụhụ a na-ete eziokwu bụ m gwara gị na ka biko fọ nke a fọ ka na akwakwara kọp Yeah, Angela, I called you. I'm calling here about one new employer. Although, I'll be a trainee. But sir, what's in you white? Hello. Speak like you know one guy. Mogone, or medicine doctor who are gwagwamam. Na make wish you can you white. Men so bad go. Oyoo di mu jegi. Each other the red, the blue, the white, the yellow. Each other ha. No ya kwana managa. I'm a man get changing. It's okay, it's okay. Angela, I go me no blue koko see. You know go. So if I'm ball again now, because idulia go see Garcia, I can say me 1 or 2 things here. You know go. Meanwhile, because Tiago they permanently on morning shift.
Oga medicine doctor. Leo, o bugo de boy. Mo gna ngba we strom na white o wad go yi. O bu nwa from. Msini nwekwara ike I send mama back to sending. Me na ime again ge. Ibe ezigbo mmadụ. An me hene ga ka. Ekpere mgbe na ndị niile nọ nwa be shiji. Na eze chito ka bịa ma ya esi aka ọgwụgwọ nsọ n'ishi he niile. Ka he nwetechere onwe. Ka he lagide. Me ndị note n'ụzọ na-abịa nwabe. Ka eze chito ka bịa ma gwọọ ha ọrịa. Ịghọtara nga. Ebo mmadụ. Eze chito oke gozie gị. Okay, ọ dịgo. Ngwa gabazin o. Ka ipie naga. Nsogbu adị. Nwata nwaanyị abụ ka. Mmadụ ejirikwa isi kote biko nụ. Abịakwanụ m enyo anyị zọrọ azọrọ. Onye mmadụ ga-afụrụ n'ọgbọ. Keji kon pen everywhere. 4. It's gonna make him. Jen eleo. Obi ya hu bi na achi no watch. Inwa gna ogo bi na amago WhatsApp nke ngbochi ho return. Chere ke mo gwa ga. Nwa hụrụ m abụ m nwunye ọga. Oyoo di m ji ego. Ihu ga nga inlegidi ichi bairebo. Achi ma anaga eno. Eji m te blue, te red, te black. Onu me gbam disappointment me were onu me supportize anaga. I wotara anaga. Dikeh ịdọ okwu n'ime. Koshi kwuru na ọsọ bụ n'ifu ibu bụ ndị ka na-amụ ọrụ. Nke ọ bụ n'ifu iyi white amụtagwọrọ da nzọ. Fooling nurse. Nsogbu adịghị m. A na-emezuchere enu gị. Mere nke akwa ahụ unu kwuru nsogbu adịghị ma agba nga chenji. Oyoo di m ji akwata nụ m bilion hu ese koko. So ọ dị na week a na-abịa. Ị ga-arụ morning shift. Then week also, you got after shift. Then also need so tia. You got night shift. What up? So bad. When I William sick, I'm Jumago. No, Skoy. Ask them, come on, Jumaga. Ne, Illucomadi. In leg. It engagement. When we get daughter to Gurugu, we're going to know ya lag. And you can Bow. I got this is just a little so bad. Wave when you we bend the nose on. Oh, I don't know what. I didn't tell them. And my camper can make introduce so that I'm at the That's good afternoon. Allah, I'm for doctor. Okay, come to Jenny and get hello. Come on, to now. Keep us yaga. Come medicine doctor. Nebiko, you wear card. You wear card. Go on, I can't just break it. Hello, would you want speak, Leque? In the Camu Guarganga. Speak, Leo. Hello. Is it still Kabiama? Don't be in the Hana talk a head on our ward and high into. I been a police and a rigged bribe. I been a hospitality wabe, you can make you a bribe. All walk in the Camu Guarganga. Even if talking about bribe. I can't to Jenny go. I want the quaggy. I want the quaggy. Only can boom no gumbo. Because that's a can boom no gumbo. Only man no open na general with for doctor. They are one the card to put about for doctor. Anyway, the time good now can I can't call. Good now. Call your mate. So bad. Oh, I hope learning field. Timo. Okay, na iga kumungo mam nyere ngaka. Mimi na madam ga. Bobo, o evenkulu. Ngwa. Nimege ga kwom. You go more up front. Come tie nakwa. You go, Bobo. You go. Can you feel about this speeder? Guess what more? Amam namsi myenye ke ego. Mano no mayalo no. Ngwa kam tugudi. Onwe felo. Alugo olo, ine liego. Timo. Onye olu nwere ụgwọ. Bia, Timo. Bia. Chire. Oh, it matter sense nimi here. Popular sense. Oh, okay, popular sense. Okay, must see one your sense. Okay, must see one your sense. One more. It's more Africa. I'm coming up in the position on.
Timo, Nkem nan be ukure madam nga na okaya. Anakwa he? Kedu ife iji veme? Bịa. Ọ ga-abatago. Achọbụ mba na-efu gị. Abata n'ilu. Nọ n'ebe ahụ. Kek ime. Ime nwe mgbe gwa m na ihe na ya mmiri na-ehi na ya. So achọrọ m ka m fee na ka maka esi were ruzi. Ha wụrụzila onwe gị. Ha logo m ya. Ịdị egwu. Maka ọkụ adịghị na hit ya n'ime too much. Pụta mgbe chebe ka m na-ebe akọ pepa. Maka nje bute oche na-eme. Mba, weta nka. Nka. Okay, ya like ọdị nka. Ọkụ maka ịmapụ gị ike. Ikpukpu bịa n'ime. Biko zere ike gị. Ngwa ka mba na-eme na onwe fem na-eme ịsa. Ọ dị mma. Na mba ịsa onwe fem na-eme. Thank you, sir. Get mo. Kan dia na mo ka trakare. Chineke, ono kwa ni ro na ono kwa na newspaper. Hey. Amu isugulem. Amu neli ya omo doko. Omo doko. Antinos koi. Kemu juaga. Nwa ho Peter nya na medicinal doctor no. Ihulihu enyi we zachara aza ka ime enyi. Nwa ho dukwa mko di ime. Nkoli. Kekini shimpu dukwa. Odikodi ime kineme. Oya bu isufu walu di ime. Ọ dịrị ime na nsogbu adịghị mana ọsọ ka o wefu enyi gị na-ekwe ka ogo m ngwa medicinal doctor ọjụ na-eme etinye mkpu nwa be ha n'ime ya agbata ekwekwana ka dọkịta n'ihe ikwu nkọrị dọkịta nwa nwa jiri ntụ n'ihe ikwu nsogbu adịrị gị ka ikechi na ajụjụ biko ọ bụrụ na mgbe ị nọ n'ahụ mama gị na mama gị wefuru gị n'ime abọshọn iji adụ ndụ ọkwa ịdịkọgị ndụ ịhụgo mana anịga mere n'ugwu bụ by the way ke m jụọ gị ịma na alụgo mam ntị ọ bụrụ na enwe ike eshi na-adịghị bịa nwa be ọ bụrụ na agba nga ọgwụ n'ọhụụ mụ ya agba mba ọnwụ nọọsụ nwaanyị ga-eme eleu espikli ịma gị na alụgo mmadụ ọ bụrụgo na ọpụrọshọn ka ọ chọrọ ime gịwa nkọrị ma ọ nọọsụ ọzọ bịa ga-eme ya tiri ka m gwa gị emekogu men gị o ekpe ekogu ma ọhụ mmadụ gba man gị ọgwụ ihe hụ da against my religiousness ịghọtara nga alụgo mam di na-eme emekogu en gị atọkwa mmadụ ochu Kem je check me nwa ahụ kem mara mo na emede abortion so biara ni edo ele je kem gwa asịrị kem jụ ma ọkwa ọ bụga abortion na mbe chọrọ ime gbasara gị ele nwa ahụ nwekwere gotin nwa ahụ dụwa ko abortion Sports news on my radio. For the nigga, sports news kind of the current. Hey, good evening. Okay. Okay. Okay, sorry. Even I go newspaper. Mba. Otoletro. Otoletro. Iya makita asun kanka ajụ na ajụba. Oga sorry, ọ bụkwa na m na-ada ajụjụ. Ị mara kama dịka onye nche gị mbụ m kwesịrị na-eke mkpuchi oge niile. Ị maka tupu ị na-abata ọrụ ọ bụ nnọọ ka anyị si na-anụkasị ụda egbe gburugburu niile
Everywhere. Kpọchie gate ọfụma emechaa anọ m n'ime ọkụ adị eme mama ya gbata gas ka emecha gbara m jeneretọ ọ bụ nepa ọga ewetegokwa ọkụ ngaje ka ileze ebe otu esi ngwara nsogbu adị achụpụgo m ya emere famili ebe Frokidis come. I Frokidis come. Kilibaze bo Jesse. Komuno nona. Mukole. Okay. Na kamburo te. Cha de kamumba. Kaya gun kinamunyo gi. Biko ya miri kanwa. Ai, ukumo. Nurse moiso. Ai, ukumo. Ai, biko ya miri kanwa. Hey, ai, ya miri kanwa. Kenna muni ko ngere nurse na muni na ngange ngere mwa ho na nwa. Ya miri kini? Igegu kwa mmadu nkoli. Igegu kwa mmadu. Ima no ya gbara egbe na ade nya mmiri. Inu nya mmiri akata. Awu pepezi ya. So bachara ya gi ga judge before nya mmiri. Ini enku jidogodi ya. Hey, sorry ndo. Asa why? Asa be here. Here. Asa, you quite kiss on my chance speak. Hey, you mag. I'll go do my man. He Asa ga shiga kwa. Dem ga no ara no se. O mari ya ga obri ti show wow e horror bush le dia. Kamem ga. O mo kwa. Ele kala ina ba tuma do. Wa dia ini apa kwam. Ni apa mbia. Wa ikamu tanga. Ada ga ma. Nda bo shibora. Asa ke ngwa ga imarne. O horo nwantakiri ke m committee modali. Magirmir. Amaghị m na onye agbara egbe na anaghị ekuye nige munyi ka ọ ṅụrụ. O nwere onye agbara egbe evutere na hospitalization anyị. Nje kuye nige munyi. Nwaanyị nọọsụ fụta ụbịa wutie ele nkọlị nkacha nsa gịnị bi na-etinye mkpu na onye ahụ sụ na ọ chọrọ ka ọ ṅụma munyi. Ọ sị na-eme eme arụ mee spik lekwe na anaghị akụnye onye gbara egbe munyi. Ịmaghị na onye ọbụla agbara egbe inye emi okwegeghị. Nsogbu adịghị ma na ihe ụwa bụ nwayọọ nwatakịrị nga na-amụta anaghị nwayọọ asa ke m jụọ gị ekwa ha ọkwa o mere ka sụọ garị na m do obvious ọ na-akpụ na anụnụ ọ bụghị nta ọga Mr. Doctor Who chọrọ ka ọ tie m confuse wish ọ sịrị na eme ikogo white na eme ya eyi bụ blue maka gịnị dị iche na white na blue nsara ga ka m yugido onu nwe no sụọ garị na onu me na akpụ n'ala ọsụme speak oke eziokwu ịma na ị ka na-amụ ya ndị na-amụ ịmafụghị ndị na-amụ nọọsụ na-eyi blu ịmụchazi oye yiwezi white goshiri bụ ịbụzi nọọsụ ịkapụbeghị nọọsụ ị ka na-aṅụ na-ama ị ga-eyigoro blu iche blu mgbe ị mụchara yiwezi white ya bụ chọrọ ịgba m ntụtụ ka ịgbagbuo m ịmụtabeghị ka esi eme ihe nọọsụ chọrọ ịbịa gbagbu nsogbu adịghị ndị ihe mere mgbe ndị ihu nji bayere eme Hello, gịnị bụ ị na-ajụ n'ihe ahụ oke n'ofisi? Ịhụchele gị ndị nọọsụ nwa ha abụghị na-ada ha kwadochere idochere onwe sụọ garị ha gị na akpa n'ala na ha ewere pen ọhụrụ na-acha blu na tụ ya anaghị anwa be ele o nwere isiri na ihe ọ na-arị anaga n'iwefute gị n'ide gị idechere onume eji enu gị ede ihe nyere m na nwere iji bere espikilekwa bụ nọọsụ jere gide m anya ana m ede risit ege mmadụ bil nyere m na ndị anyị ele o enweghị edizi n'ụwa ha enweghị edizi
police no who adịghị nọọsụ no who adịghị Oyoo dị ma na-egbuche mere mmadụ taa ha ọrụ nwatakịrị ha nwa ha ya ga kem kọmiti emodari ịmakwara anyị nọ na hospitality taa na hospital ho evuru nwoke na ya vere ọbara gị na-erushi ga anọ ka mgbe munyi na-ezo ngara ajụ gị na-eme adọba anaga nọọsụ hụ nọ n'ọrụ si ka ojeje ekeme dọkịta agụ m nọhụbe ahụ nwoke hụ gị na-eti gba anya nwunye isi gba anya nwunye nje ka m kute na enige munye ị mara na nwunye gị ha nwere ezigbo obu nọọsụ hụ ọfụta nwoke m na-ede ya enige munye ite ele kwụsị ya hụ gbọja m nsa nga gịnị bụ ị na-espikiri ọsị m na eme amaghị na m ya egbu onye ahụ na onye agbara egbe na anaghị ekiri enige munye ntinye spikiri ekwe ọsị m na o spikiri eme enige sị m na anaghị ekiri onye agbara egbe munye nkọja chere ya hụ bụ ọ bụ ya onye ọbụla agbara egbe inye mmiri ọṅụ hara mmiri ahụ ọṅụṅụ ya bụ na ihe ahụ bụ eziokwu ata elew asịrị m elew amaghị m enweghị m idea ị makwara na ọ họrọ nwa ntịrị ka m kọmiti emọdarị ije mbọsọ ọzọ gbada anya nke mma ha iju ese nkwere ụzọ ọzọ etinye aka inye aka biko ka ghara bikos mmadụ nwa ebe ahụ emegide ihe mmadụ nwa ebe akwa n'isi ka ọ ga-anọ Uchenna adịkwa involve aka ekekpara ha na igbo mmadụ nwa dị n'isi gị akpọ m nwe ma mmemekwa about it ọkwa nga ka ihe eji i kwuru eziokwu na ihe ahụ ya bụ na ha amakọghị na ihe ahụ bụ mistaken na eme amaghị na eme enweghị idea koli omeje ihe ha bụ serious miracle zichite oke arịa anụ m ọrụ nwegụ na ọ bụrụ na m gburu onye nwụ na ya sị na nkoli omeje nwa nsị asadụ nwunye Uchenna na m egbughe mmadụ ha ghọtakọghị anụ ekele m ezichite oke abịa ma mere nsogbu adaga emekọghị m enige ihe m ji eme bụ ụbọchị ọzọ ihe ahụ mmeme ọkọọrị na m abaghị in the spirit na m ekpegide ekpere gbogbo na eze chite oke abịa masịrị anyị nọ kranga na oyi ego ya ụzọ anyị si krenga na ọja anụ anyị na anyị askranga na oja emenu ya anyị so ụdịrị ihe ha meme amakọghị m jijiji ama askranga biko mbọsị ọzọ iju ese Nkareka wansika Nkareka wanyama wansika Adansika Ashimana amaka Nkareka adansika Opinsika Ada Ay adansika Nkareka wanyama Ashimana amaka Wanya nwere obiọma nke ahụ m gwara unu na Oyoo dị m ji ego unu chere m na-egwuri egwu akwa ịhụ gọna anụ i witness anụ ga-akwa ya naira spili ọfisa gwara m na di m ji ego ichere m na-eme emeri ịhụ gọna anụ ga Oyoo dị saa sogide gị ọsụkọs nwa mkpe biko ga m fụ particulars gị ya na driver's license onye anyị ga-egwu ka oche gị ka isi nwa be fụtere je nwoge n'ọnwa ya okwu aṅụrị na onwe gị na-eme Oga, biko, anọ m ebe elu ọlụ. I'm here to discharge my duty. Achọrọ m ịma na nwunye ga-arụbụ ọrụ uwe ojii. Nye m particulars gị na driver's license. Biko. Oyoo, ịlụgọmadị ka ndị ọfisa ejigo gaa ọfisa ojigo eme temtem ka ịlụgọmadị onye era ịmara ihe dịnụ gị iwe fu eke enwe n'ohoyi Oyoo abụ mkpa ego time adịghịzi nwa ndalụ ka anyị ọzọ
Officer. Up na yard. And so boy area. I got the IJB station. I lose station. The line and entry. They put a benya to raffle driver's license. Officer, Emma Saturday. Oh, much of my way done. I can't want to get put one for road. The other officer. Wait, that guy will give me another bribe. You never sometimes get the bribe. He'll go again. Oh, bribe. I just have a weekend. The can officer never when much of my. And they go and forget a gentleman. Eh? If you're not bribe. Do what GI around the Nana bribe. When you get no here, it's in all of would you joy Oma my Ofuma? Oma, I had that, not thinkable. I had an bribe here. You know, because you driver's license again. Open Nigeria driver's license again. Come by Yamutak, IJB station was supposed to. Sunday, Bia. Make him short. ASP, Bataki, and Mega address. You know that, come on, Sergeant Dikeh. On where they make this see? ASP, Putane Koku, you stand up, salute to him. We walk, we don't like him as we were. I told one more day also. We put a pepper. Ki de entry mako to chana. There, na ha commit 2 offenses. Ofu, bona on anya moto without driver's license. And o man obu mado jenga. Nke ebuo dika ibia bu. Obia bolu egwu n'isi. Egwu na afioto. Ora tinye ndị mmadụ okele mgbawo isi mbu nwoke a. There the 2 entries and make sure they were tell me and I'm for ya before mpuba. Okwenu ihe nkwu. Okiri mgbawo isi wo sa agba. Ikpariam ibungawa. Isi gini? Ikpariam nchogo n'oji. Oyodin. Ibo ijo DPO unu no monyanwo. Maka ọwụrụ ya maka otisa gomo ogun. Ikpariam ibungawa. Ka onye iche ibo. No nna ajụ gị. Kedu onye iche ibo? Ị ga-anyụ nke anyụ ka anyụ gbonyụọ gị anya. Kedu ihe ị ga-eme? Eche m onye mbụ. Ihe ọ bụ na ibu ilu obe gị ọhịa ibu ọ bụrụ na ebe a. Oyodin mo afọ. Oyodin chere ke mo gwa gị. Nwa ya wura nga na ego na-egbu eni gị. Iyi shie gị akwa na orikogo bribery. Ego akan gị ishi. Nyere ka m gwara gị. Na ego kwuru na abụọ. M ga-eti unu mmanwụ. Ada mmanwụ m ga-eti unu abụrụkwa okomma. Mmanwụ ga-eti unu bụ mmanwụ agbara egwu ka na-egwu. Unu ga-afịa. Na ihe gwa gị na. Bịa onye a ndị a bụ ebe jee ke manya gị na ha na-aga. Era, ka ị nara nga mgbe o ji eri ka ego gị gbuo gị. Ịchụ anaga na ọrịma na ego na-egbu ego. Oga, ị ga-eme statement. Or etinye gị na cell. Steeti gị. Ka ọ ghara ịdị ka moto izute n'oshi. Gịna, speak lekwe nwere na-emegara na ayị gị. Nwere na-eme gị n'isi. Nwere na ọtọfụrụ gị n'isi. Iletere Oyodin nwoke na mma, nwoke dị oyi, nwoke ji ego lechere nga ya sara na ezochi. Ahụrụ m na bribe hụ ị na-eri epiere gị n'ome. Ihe ahụ mere gị ịma gị ihe na-ekwu. Tere, oke m na-ekwu. Oyodin ma ka m tie nwa ihe. Ka m tie gị ihe. Screen go no shot ka m na-ego chefu anya. Officer, ihe bụ ihe chọrọ ide. Maybe. Ihe mmemme dọkịta ahụ mma nna ya ka o take driving license about. Totom ya nọrọ ebe a. Ka m jee pụta. Were nge. Jogide jeshi ike ka mkparị ha nwa ha na-enye gị ka ọla. Ma ọ gị na-amara m na ihe na-eme gị bụ lack of husbanding. Ọgụgụ Dikeh. Kpachi nkịtị nọrọ gwa gị na mkparị dị gị na asị aga sike ka o bie nsị. Mechi ọnụ nke gị. Mechi ọnụ nke gị. Ihe sọrọ m na-ekwe nwa bịa n'oge ihe eme m. Anọkọ m nwa bịa ka ị karịrị eti m emekọ m mee gị. Ọ mụsị gị ahụ na di. Ebere nwa gị bie na-eme mgbe ọ gị na-eyi na-eri bribe. Ị ga-anara ụgwọ ọrụ gị n'ọkụ ma.
ebe ka m dekwara akwụ moto m na ha mekwa ụdị mistake o kekwana ụdị ihe dị nka ebe m nakwara chegbuchi onwe gị apụ m na moto m na mekaniki hai tonto m onye moto ochọ n'ebe ọ nọ ka m gbagagado biko bịa nkọli alakụzụla ebe a ihe abụ obe gị ere ejigo ọ dị ka ị bịala gị be ma ịmaghị mgbe m bụ ka ọ dị nwere ihe dị nwabe na-eshi ishi mgbe m bụ na ya bụ manshọnin ịnwaga maọbụ na unu dutere m nwabe gị na-eme ka unu tevọ m onwe unu si na ọgbụgbụ m na-etevọ ndị era onye dị nweta ya hụ na m alagide n'onwe m nkọli ọ bụrụ mgbe anyị na-aka na-arụ ebe ịma nọ ebe a isi na anyị na-ana bribe ị pụọ ebe a na unu na-apụ apụ gị na di gị na-apụ apụ unu akwado ịjụ ya ma o jikwa ihe niile mgbe anyị na-ekwesịghị na ebe a mana ihe ị chọrọ so nọrọ ebe a anyị na-ana bribe until o weta driving license Igbo onye era ji ị nọrọ anị ga nsogbu adịghị Oyoo di m jechere lata n'ọnụ ihe ahụ ọnụ chọrọ na mụ na ya afụgide n'onwe ya mana ihe na-ewute mgbe na-ekwesịrị m ije wedịn ezigbote ọyị masa nwaanyị ụdị ụnụ kpọrọ mkpọchi nwabe ize chitoke ya akpụ n'ọkụ nke m gwara gị abụ ka dera m na-erigbo onwe unu na bribe ahụ m onye ukwu erie gị bribe hụ m onye nta erie gị bribe ihe họrọ ka unu rie bribe mgbe ozu nwụrụ anwụ Oyoo di Aduh mama. Mbọ dị mma. Oga. Awe ke pụana. Oga. Unu ya nabazi. Wo ke dere anya. Aga so bono nkete. Ihe ahụ ọrụ unu. Hafụ ndị ụhụ. Na ọrụ ndị road safety ọrụ unu. Aga so bono nkete. Wo dị na masa. Na maka fe maka na pata ahụ. Wo dị na asa. Yo gara ibe mu na enwe je mu ke na wo dị na asa. Ma dị ka bịa ma ya. Gbọgbọ. Egwe m mekwe. Gịnị ndị otu gai. Oga bụ masị elu. Gai so yo. Mana ka m bụ akpefu nwa. Onye ara akpatara agwa m na mmemme ụlọ ihe. Hafụ na ga ka. Mmemme ụlọ ihe. Anyị si kwadere enyi m oge mmemme ụlọ ihe. Oyoo di m ka. Ndị owu eme mmadụ ahụ. Ịghọtara ndị owu nwunye. Ya da atọ m amụ. Ọ da atọ m ọchị na ezigbo iwe na-ewe m. Ketu mesi wee jee iwe ihe dịka wedding nje mbụ middleman na ya. Anyị jee late. Arasasị ya. Isi m obi adị m mma. Gịnị speakly? Gịnị bụ na-atị n'onwe gị confuse n'ishi? Gịnị bụ na-eme ka isi gbawa gị? Ihe hụ ga ma past tense. Ihe sọrọ m nsọ bụ na mgbe anyị ruru kọwatacha anaghị na ha mere understanding. Unu ụwa aga ama. Hafụ ndị mgbashi hụ ka evuru onwe ha eji. Ọkọ ndị uwe ojii kọsịrị ihe a. Mana m setiri ha ọnya. M setiri ha ọnya. Ha baị. Echie m ha ọnụ n'ala. Speakly. Ị mara na nwere ihe na-amaghị n'ihe ha mere. Ọ bụ gị maka gị bụ ihe ejije eme ya hụ. Ọ bụ maka mama nkọli ka nwansị ka nwa omeje. Ọ bụ maka mbi ejije eme nere. Nwere mgbe ahụ m narị polisi hụ na anaghị m ekwe ka ha nara aka azụ ka ha rie bribing. Anaghị m ekwe gị. Ha sị na ka ha ejide anyị tagịrị anyị ahụ. Ha amaghị na anyị bụ good civilians na ọ bụ nchehụbụ ichehụrụ enu gị. Iwetego m na anyị jegide n'onwe anyị. Hafụ ndị mgbashi hụ. Kedu ihe a na-eri bribe for? For what? Ndị owu mere corrupting bụ ihe ha na-eme. Mere ke m jụọ ogo di m mgbe ahụ ị na-anụ di ha ego gịnị bụ ị na-anụ ha ego ma gịnị ego hụ iweftere mgbe ahụ anaghị ekwe ọhụụ bụ bribing ọ dịka ị kpachara anya mara na inwe gị gị na-eweta ego gịnị bụ ị na-anụ ha ego mba na ka m dash ahịa ya m dash ha ego bribe ya bụ bribe wa aka azụ etife maka azụ onye ha ego hafe ya hụ espikilekwe ta aka azụ ta aka ihu bribing bụ bribing ịnụrụ anaga mene unu ga ma past tense kem je umesh ka ivuje m na hospitality anyị ma ọ gị na ha ga na eche m ejego m mmadụ ma nwere patient na-eche m Ashema na amaka Karega adansaka Opinsaka
Nkole. Hey, Nkole. Iwo ye?